aha igbo bụ igbo ndị njem ọnụ ka ekono mere ama na eke na anyanwụ ntụgharị ka ụbọchị si aga asị egbe bere ugo bere nke si bi ebe na asị m nku akwani ya ma ya gosi ya ebe ọ ya ebe ọ makwa na dinta ama mgbe ya ama na ihe niile na-aga ọfụma echefuna na onye nke gị Ema Chinedum nke eji wee mara egbegbe 1 n'isi mbido TV ebuna m oche n'ochie gidigba n'ụbọchị tata n'oge ihe na-eme n'obodo ụbọchị anyị ji etinye ọnụ n'ihe na-eme n'obodo ma ihe ndị ma ihe ndị mara anyị ji etinye ọnụ n'okwu ọ nwere ihe ndị ụfọdụ na-eme n'ihe onyonyo na ndị na-afụ maka ndị na-ati fim ndị na-eme ihe onyonyo ọtụtụ ihe na-emegasị n'ebe ahụ n'ụbọchị tata akpọrọ m ofu onye ama n'ihe onyonyo ndị bụ ha nwa bụ ndị ọkaikpe ndị na-eme iwu ama na nwa gị nwaanyị ma na nwa gị nwoke ma na nwanne gị nwoke ma na nwanne gị nwaanyị ma na gị nwa bụ onye na-ege m ntị na onwegị ụbọchị nọkọta wee sị na ị chọrọ ka ị bụrụ onye na-ati fim mara ebe ihe ebido o nwere ike ọnwụ na-erigo gị chamgbum ndị anya akpa enyi ozu mana ụbọchị tata akpọrọ m ofu onye n'ime ha ka mụ na ha na-abụ nọrọ tupu okwu ọnụ maragodị ma onye gị na ha na-emekọ ihe ma ndị oke akpa enyi ozu tupu anyị ga ezumike ọ nwere onye ọbịa mụ na ya na-abụ nọ ebe a dịka ntị wee gwa gị onye ọkaikpe ndị na-afụ etinye si aga na NOLLYWOOD nke ị na-ene n'ihe onyonyo ha ọ bụrụ onye ọzọ mana ndị na-edebe iwu nke ofu onye ama a na-akpọ locus ihe eji wee mara ya mana ihe na-atụkwa m ụjọ ọ bụ ka enye kpatara iji wee ji ọ bụ nọ locus mana amara m locus nke dị n'akwụkwọ nsọ nke tara ihe na ndị Ijipt ka ọ nwere ọzọ ọ bụrụ nke ahụ ihe ahụ ihe mkpobiri ahụ ọkwa ihe anyị ga-akọwaba ebe a obi dị m ụtọ na ịnabata m ebe a taa. Daalụ. Ndewo. Daalụ. Ọ ga-adịrị gị mma. Locus ebe ka isi abịa ke steeti gị ke etu isi wee ka ndị na-ebe a gwago ndị na-ege anyị ntị ke ihe onye bụ maka anyị nwere ike ọ dị ka ọmụnwa na-ekwu ka ha nugodi from the horse's mouth. Mba nwekwa họsụ n'ebe a enweghị họsụ n'ebe a ihe n'ebe a wụsọ mmadụ. Aha m bụ Song Onyeche Ọbịa. Song Onyeche Ọbịa. Awụ m onye Rivers State, awụ m onye Echie. Ọ na-achụ ịda ka ịnọ kpam. Then the locus kwanowa aha eji mara m n'ọgbakọ ndị enyi na ebe ọbụla. I'm a member of Actors Guild of Nigeria, Lagos State branch. Member nke a na-akpọ ndị na-esonyere Actors Guild of Nigeria. O nwere ọtụtụ ihe na-emegasị nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị ma ọ bụ na onye mepere gị ọnụ ma gị nwa na-ege m ntị ịfụgo ndị na-eme ihe onyonyo ọ masị gị na ị chọrọ isonyere ha. Mụnwa n'ebe a ana m emekwa ihe onyonyo amarọ m onye anyị asị ma ebe anyị asị n'ebe mmiri si ebe opi ụgbọgụrụ maka ụbọchị tata anyị amara ndị bụ NOLLYWOOD anyị amara ndị abụrụ NOLLYWOOD. O nwere ihe a na-akpọ soshal midia ebe ndị mmadụ na-eje achọ onye nọ producer onye director onye ndị na-eme ihe niile a mana mgbe ụfọdụ ị agbara m akaebe na ọ bụrụ na ị gaa na soshal midia ma na Facebook ma na Instagram ma na ebe nwanụ funda ihe ọzọ ya anụ bụ asị gị bịa denye afa iche nọ idenye afa itoro na ndị onyonyo asịkwa gị na nke ahụ esoro biko kedu ebe ihe maka anya mara ozi onye budo onye isi na NOLLYWOOD a kedu onye bụ onye isi maka mgbe gara aga asị nọ Emeka Ike asị na kọtụ ụlọ ikpe si na Emeka Ike bụzi onye isi na ọ bụrụ ozi Ibinabo anyị ma
anọ ibinabo na 10 ya agafere ego ka ihe na-eme biko gbagodi anyị ihe na-eme maka asị na ebe ịnyịnya na-abụ na anụ ọgụ nọ afịfịa na-ebunie eziokwu ihe mere bụ na Nollywood dịka orika ọ dị too big ọ dị eziokwu nke a bụ eziokwu obiri ibu enwere Directors Guild enwere AMP Association of Movie Producers enwere other guilds ma ndị makeup ma ndị DOP ndị na anọ Nollywood ihe dịka primary school onye ọbụla na-aga through bụ Actors Guild ihe ahụ ọ dịka primary school ihe ahụ ebe a na-ebido ịbanye ebe ọbụla a na-aga n'ime ya kwanụ enwere ndị nọcha na enwere ọtụtụ ndị nọ n'isi ebe ha nọ nwere ọtụtụ ka esi nwere ọtụtụ ụkpụrụ na omenala na ka esi aga ebe anyị nọ nke anyị a na-abụ Actors Guild of Nigeria Lagos State Chapter ihe ejidi ebe ahụ ọ na-abụghị na ọ bụrụ ofu onye Nollywood abụrụ ofu onye na enwere mbanaka anyị eji ezumike anyị chigata azụ ka anyị marago mbanaka niile anyị nwere ma ọ pụtara na onye ọbụla nwere ike isonye mbanaka ọbụla sọrọ ya anyị na-abịa ejekwana ebe ọbụla mụ na gị ka nọ n'oge ihe na-eme n'obodo echefukwana na onye nke gị ịma Chinedum nke eji wee mara nke egbegbe 1 eji wee mara ya anyị ka nọ n'oge ihe na-eme n'obodo na-atinyekọ n'ọnụ na ihe gbasara Nollywood onye asị na onye nwa bụ onye isi onye asị na onye nwa bụ onye ọdụ nke emena ndị chọrọ isonyere Nollywood amarazi onye bụ onye mụ na ofu onye na ndị ọkaikpe na ndị omeiwu na ndị na-agba mbọ fụ na ihe kwesịrị etu otu wee ga nke a na-akpọ locus na Nollywood anyị wee nọ n'ụbọchị ata na-etinye ọnụ locus tupu anyị eji ezumike ị gwara anyị na ọ nwere mbanaka na-enwere ndị bụ Association of Movie Producers ya bụ ndị ha na-emepụta ihe onyonyo a ha nwere nke ha enwe nke ndị na-ete ihe ntecha nke a na-akpọ makeup enwe nke ndị ndị ntụziaka director ndị DOP ndị bụ ha nwa na-ejide ihe onyonyo biko etu a ndị niile adị ha nke niile ha ka nkwa n'okpuru Nollywood AGN ha niile AGN wụ the umbrella organization ọ ya wụ nche mmiri onye ọwụla nọ n'okpuru ya onye wụkwanụ the BOT chairman with Prince Ifeanyi Dike biko BOT kọwagoro ka enye BOT board of trustee okay board of trustee onye na-afọkọta ihe na o butego m n'ajụjụ nchọrọ ịjụ gị board of trustee anyị na-akpọ ihe a ndị na-afọkọta ihe ọrụzie ndị nke nọ Emeka Ike kpọ wee jee court wee jee ụlọ ikpe ọrụzie ya ama mgbe Emeka Ike kpọrọ mbọ ndị mmadụ gị n'ikpe because ihe m ji ekwu osi na ama mbụ na ihe dịka abalị 16 n'ọnwa 11 n'afọ gara aga ka Victor Osuagwu na ọchịchị ya na ebe ịma before Victor Osuagwu before mgbe ọ na-achị enwere faction mbụ ndị nkewata ama na enwere ndị si na ha bụ Don Pedro ndị na-eso Don Pedro ndị atụ na ha ma bụ Victor Osuagwu ọ dịka onwe nke na ha bụ Amakarizing Amakarizing ị na-ekwu na Don Pedro nọ the other side ọ ha gbara mpiowa mgbe ha na-eme ọ ha gbara nkewa mgbe Victor Osuagwu na-achị abịa nwee ọmarịcha mmadụ abụọ nọ n'ime anyị a na-akpọ Ejiro Ọkarome na Songito Gabriel na ndị ọzọ ha bịa etinyekọta aka kpọkọta onye ọbụla ma Don Pedro ma
Victor Sago ha niile abịa mma udo mmadụ dịka Desmond Elliot onye ọbụla apụta asọkie nkewa a na-agbakọ ọkwụsị onye ọbụla ekwekọrịta abịa mee vote ndị ọbụla chọrọ ịzọ ọchịchị soro fọm Tom Petro sụtara fọm ndị ọzọ zụcha fọm ndị ọzọ dị ka Tom Pedro zụ fọm ndị ọbụla nwere interest n'ịbụ ihe ọbụla ha chọrọ ịbụ zụ fọm onye bụ chairman Agnek anya monitor election ahụ onye na-akpọ COC Nze onye ama ama na Nollywood COC Nze bụ onye na-ama ama na Nollywood so ndị a ndị okenye nọ na AGN apụta mgbe emechiri udo a ọ gbagwesisi onye ọbụla anya ka a na-anụzi na maka rising kwa mbụkwa onye amakwa ma mbụ onye na-achị ala Nollywood before n'agbanyeghị na onwe mgbe emere ya suspension ma ihe butere nke ahụ ndị national mere ya suspension mbụ ibi na agbọghọ then mgbe abịa fetazie this other side Don Pedro a mbụ onye maka rising na support apụtazie zụta fọm ọ gbagwozizi anya ka emechiri election na o buzikwa the same Magarizing mbụ onye na-esozi Don Pedro alụ Victor ọgụ na-agbazikwa nkewa ihe ahụ ihe gbagwoji onye ọwara anya dị egwu ịma ihe batara ihe a bụrụ ihe ya achịrị ọchị maka atụ na ofu aka rụta mmanụ ozuo ndị ọzọ niile ọnụ negodi anya ọ bụ na abịa isi na ịmarụ na-eme ka ike ọkpọ Nollywood AGN maka a na-akpọ GN ị nwere ike isi ka ya na-akpọ GN ihe ọ pụtara Actors Guild of Nigeria etu esi enwe ndị Crayfish Guild of ndị nke nwanne ndị na-ere azụ ndị na-ere ogiri ndị na-ere ụkpaka ndị Nigerian Medical Association Nigerian Bar Association Nigeria Union of Journalists daalụ ndị a bụ ndị a na-afụta n'ọha nwa anyị ma ịmatị na ịmarụ na-eme ka ike kpọ maka okwu a esom ya n'ahụ gara aga mgbe e nwere ikpe ekpere ikpe na Ikoyi ụlọikpe Ikoyi wee sị na Emeka Ike ya bụzi prezident chichinye ya tinyefe ya ọchịchị n'aka mana anyị ma ngwa abụkwa mgbe onye bụ onye isi oge ahụ mara ma ọ ka bụ onye isi kịta Ibinabo ka na-enwe okwu Lagos steeti na nsogbu n'ụlọikpe nke o jere nga megide ndị mmadụ agbaghara ihe wee na-asị Emeka nye ka ihe kpata na-ekwere enye ya ọchịchị ya ọ bụrụ na ụlọikpe si na onye a bụ onye isi ka ihe kpatara maka ọ dị nke ebe a ka mmiri ya bidoro ihe mere n'ụdokwu a anyị na-ekwukwa bụ na site n'oge agwa gị na AGN Lagos abụrụ federal chirekwa AGN Lagos abụrụ federal Actors Guild of Nigeria Lagos State Branch ka anyị na-etinye ọnụ na ya o nwere Actors Guild of Nigeria Abuja yes mba that's the federal that is the Ibinabo of the federal president the president Actors Guild of Nigeria the whole country for the whole Nigeria so ihe anyị na-etinye ọnụ n'okwu ya na ihe gbasara ndị na-achị actors na Lagos biko ebe anyị na-emekwa meeting anyị bụ na OJS na National Stadium Surulere ka ebe ọfịs unu dị o nwere ebe anyị nwere temporal office but taa anyị si ekwu na onye ọbụla chere bụ atọ na-agbalị ịpụta na-abịa meeting every last Thursday of meeting OJS na National Stadium and onye sịkwa nna ya ọwụ ememba na ọ chọrọ iso n'otu a anyị nwere ofu na-akụ onye ọbụla chọrọ ịbụ onye otu anyị na-abịa meeting onwe ike abịa ihe dịka ofu ugboro maọbụ ugboro abụọ akpọlite ya mgbe a na-asị ndị chọrọ iso n'otu a pụta akpọpụta ha ajụọ ha ajụjụ ekwucha arịfa ya ha to ndị ebe ha ga-eme regista na ndị ga-eskrin ha ọ bụrụ na ha pas ya screening na maọbụ ha satisfy ha na ha dị oke enye ha akara eji akwụnye ụgwọ ahụ na bank na ụlọ akụ ebe anyị na-etinye ego ha etinyecha ego ahụ ya mezie nke abịazie nye ihe ha na-akpọ work permit
Mbodi nke am ji ebe a na. Mgbe anyị nweta this work permit. Inwego power ebe ọbụla a na-eme audition. Bukwa n'obi. Ihe nji ekwu ebe ọbụla a na-eme audition bụ onwe ndị na-apụ ha gaa n'ofu hotel ma ha gaa n'ofu bịa palọ. Ha nọ n'ebe ahụ ha sị ha na-eme movie nke nwanne na-eme nke nwanne. Ọtụtụ ihe na-eme. Ha kpọọ ndị mmadụ sị ha bịa ọhụrụ na-echiri so more special ụmụ agbọghọbịa ha chọta ha na room 666 ka emechaa ka ha emekwa nke a ka a bịa mee foto session ka eme nke a. Ịmakwa nke na-emezi kịta nke na-eme kịta bụ na ọ bụrụ na ije na achọrọ m ịkpọ afa maka ama na ọtụtụ gị nwa bụ onye na-aga anyị ntụ ma na nwanne gị nwoke na nwa gị ọ kacha n'ebe ụmụ nwaanyị nọ ọ nwere ọtụtụ n'ime ha ya gwa gị na onye abụ director ma na onye abụ producer na ọ si ya bịa fụ ya ebe nwan ịrụzie asị gị mgba gị yipụ akwa gị mgba gị mee ka mmụọ mmiri gị mee ka ị chọrọ ka gị na ya ihe niile ịma na ọ bụrụ na Nollywood na-eme ihe ha kwesịrị eji ya anyị na-eme ihe mere na bụ ọ nwụrụ ụmụ agbọghọbịa ndị na-apụta ni ha bịaba ha sị gị ha ji ego ha ga-enyekwa arụ ha ka ha were nweta ukporo ọ nwere ihe kwesịrị ime ụdịrị ndị a onwe ihe ga-eme because ihe ga-enye egwu anyị pawa ma ikike iji sị ka anyị rụba ọgụ ka anyị so bebe gị bụ na one inwe ID card inwe working permit inwe ya work permit ndị atọs gị dinye gị onwe onye ọbụla ya sọ ya darịta enugwe sọ ya nke enye na ya bụrụ nga-enechi ụdị ihe anya kọbara godi ihe ahụ ihe ọ ga-agwa gị bụ na keesi gị dị iche. Afụgo m ọtụtụ ndị producer ndị a na-akpọ producer na ndị a na-akpọ director ha sị gị getịkwana iji dị ya afụ na Nollywood na AGN na gildo ha na ha nara enye ọrụ na ha na-akọ gị etu Mercy Johnson nọ ha nwa mere Mercy Johnson ihe awa akụkọ na eji a ga-eji ha ma na gị gara ala ebe ahụ ị ga-ahụ nke bụ eziokwu akụkọ mbe na ọsa iji anata ego ndị akwado na-akpọkwa nna asị na eji n'ebe a eji n'ebe a ya wụrụ onye ṅụjuru mmiri ara afọ ịjọ ya bịa director afa gị ọgịnị dị nke ka njọ so because enwere directors guild and for gị nwa ibu kamera or isi ị ga-akpọba light camera roll action ị ga-anọrịrị na 1 or 2 guilds so these people enweghị afa anywhere. Ka ihe unu na-eme iji wee fụ na ụdịrị ndị a na-ekpochapụrụ ha ka emebata njagwanye ya onwego ọtụtụ ndị mmadụ egwuru champion abụ m onye na-eme fim ahụ n'ọnụ gara aga eso na ndị kwụnyere ụgwọ 15,000 naira ka anyị wee denye afa megide agagide nnaba ID card nwanne nke a na-akpọ ihe eji mara anatọrọ m nsogbu amaka rising nsogide kpọgide ebe a mara na-abanye ọrụ n'afọ ịnọ afụrọ m ID card afụrọ m ego m ụfọdụ agbụrụ ụmụ nwanyị anachacha ha ego na ụmụazị ịma na ha chọrọ itinye uchu bupute Nollywood bupute onyinye Chukwu nyere ha ekpozie ha si ha bịa denye afa ha denye afa na nke gị ha bịakwa idenye afa a na-akpọ ihe a na-akpọkwa ya chee na obere ego a na-akpọ 30,000 100,000 ama m ọtụtụ na producers na actors ama na ndị mmadụ ego ụfọdụ ndị anyị na-ekwu o nwere ihe dị iche na ịnata ego n'aha Actors Guild of Nigeria. Ọ bụrụ ịnata ego n'afa na Actors Guild o nwekwa ihe ọzọ dị iche na o nwere ndị gara ha sị ha nwere production house. Now ihe anyị na-eme mgbe ha ji si anyị nwa bụ ndị ihe ji tụpụta anyị si ndị a ga-abụ ndị ga na-eneta anya na-agagharị na-agwa eme ka ndị mmadụ ghọta ihe ha dispose ihe ha kwesịrị imeni na ihe ha na-adịghị ihe ha na-ekwesịghị imeni na onye ha ga-akpọ na ọ bụrụ na okwu rube n'ụdị ahụ anyị na Inspector General of Police na-arụ otu a na ndị na-ekwu disef bụ obere ihe na-emeni o nwere ndị na-ebu kamera buru okpokoro kamera ihe onyonyo kpochishi street ebe a si ha na-eshutu movie wa
ọnwekwa ya na-shoot ọnwụ ihe a na-shoot ewere bụrụ ezigbo egbe zuo ndị mmadụ ori ekwuo ya asọ ndị atọs so ọtụtụ ihe na-eme so ihe anyị na-emezi na-abụ onye ọbụla si na ya na-eme fim ị ga-edere anyị akwụkwọ enwere social media sites na WhatsApp na ebe niile enwere a na-paste audition and anyị amatara yo anyị atụbajiri uche anyị nwere chairman task force anyị aha bụ anyị na-akpọ ya lala so a na-etinye a na-esend information ebe ọbụla a na-eme ihe ọbụla gbasara audition ma onye chiri shoot film ma na-eme audition ma na-eme casting ma na-shoot you must get ị ga-akpọtara ofu n'ime ị ga-arịpọtụ send ya mmadụ mgbe representative ọbịa afọ ihe na-eme who the movie who the people in the use and make sure na ndị na-use I make sure na ị na-use already ndị bụ registered members mbụkwan financial members nnakwu their dues to Actors Guild ị ga-esi ebe ọbụla inwe ike si Asaba kpọta ndị na Actors Guild na Asaba anyị eme call kpọọ ndị Asaba ime onye dị otu a ọ bụ financial member on up to date tupu enye onye ahụ efe ka o soro na movie ahụ. Biko ka ihe na-eme gbasara o nwere ihe njuburu gị n'ọnụ ka onye bụ onye isi na-achị AGN kịta ọ ibi na abọ ka ọ emeka ike mana tupu ọzama ajụjụ a ka anyị jegodi ezumike anyị na-abịa ejikwa n'ebe ọbụla